oge ịdị n'itorobịa nne gị ekote ha alụnsị, nna gị ekote ha alụnsị, ije na-ekote alụnsị dị iche iche eji eme ọkanka, eji eme agịrịma, eji eme makwa ndị anyị eji eme ode. Because mistake every human being we make in this life bụ itinye aka n'ajọ ọgwụ, ịgwọ ọgwụ eji emegide mmadụ. That is the worst mistake. Be a man you will make. Asịrakwa na ọgwụ adịrọ, ọgwụ dị mana ajọ ọgwụ, ọgwụ eji akụ mmadụ nsị, akụ mmadụ enye ule, ọgwụ ọ ga-abụ mmadụ gwọcha odobe onye ha ọ dị ndụ ọnwụ ka mma. Nke ịbụọ dị n'ime ya bụ na ndị be anyị si na ara na-adị mma n'ikorobịa, na ike na-enu n'ikorobịa. Oge ịdị n'itorobịa nne gị ekote ha alụnsị, nna gị ekote ha alụnsị, ije na-ekote alụnsị dị iche iche eji eme ọkanka, eji eme agịrịma, eji eme makwa ndị anyị eji eme odegwu. Ọ bụrụ ikote alụnsị bụ isiokwu, ọ bụghị ịgwa ajọ ọgwụ bụ isiokwu. O nwere oge ji eruelu mmadụ n'ụwa, oge ọ ga-emewe okenye, ọ gaghị enwezi ohere, ọ gaghị enwezi ike igbuchazi ihe niile maọbụ imebisi ihe niile. Maka gịnị? Uche ya na ọgụgụ isi ya ama nru ebe ahụ. Oge ha achọ ya ma afụrụ ya na ọ bụrị na ọ gwa ụmụ ya na ihe dị otu a, na alụsị dị otu a dị na be m, ya bụ ife sokere ụmụ, sokere ngwu wee titọrọ yafa. Onye ka ọ ga-abụ ine anya ezinụlọ niile kere ike n'oge gboo gwara ajọ ọgwụ na-anya ka ngwuru aha dị. Nwanne m nwoke, see aka n'ajọ ọgwụ, sere aka n'ikote alụnsị ma nke ịma ma nke ịmarọ. Ka m gwa gị eziokwu, ike ihe niile a na-eke ndị gboo ekechago ya bụ ife. O nweghị ife bụ ife ọfụ na ndị gboo emebe. Ị ga-ejigodi mmụọ niile dị n'obodo gị, alụnsị niile dị n'obodo gị wee mara. Ọ nwere obodo ọ ga-abịa ikote alụnsị apịatue gị maka mmụọ dị n'obodo na-achọ onye ga-emekwa ya, ịchọ ka ikotezie mmụọ ya aka ya nọ. Olu ọ naghị eme. Ọ gwụsị ya ka ọ ha nnụnụ. Ha si atụala mara mara mana atụala ofekenye ọsọ ba isi n'ọfịa. Aka mbụ nwanne gị nwoke bụ Maazi-UC. Ka ọ begodi nnọọ ọfụ. Ndị Igbo dewonu.